Anyị na-ekwe na ihe na-eme na mba UK ụnyaa ka nya ndị be anyị, ụnyaa ka ndị be anyị lose ụmụaka atọ. Maka gịnị? Fa na-achụ ego nke ụwa gidigidigidi, gwodo gwodo n'anya. Ka ngwa unu, ọkwa ịfụrụ, ọ bụrụ na ụmụaka gị etochebere ịlụba n'ọlụ, di gị nọrọ, ịpụọ, ịpụọ, di gị anọrọ, unu arapụ na fa. Ndị oyibo sisi arapụ na ụmụaka fa makwa na ihe ọfụma negodi anya. Ewee sị na di na nwunye bịa, fa kpọchie ụmụ fa n'ọnụ ụzọ, jewele ọlụ. Papa agawala, mama agawala. Ee, fa asịfa onye kụọ aka, onye emeghekwene, onye pịa bell, onye emeghekwene, onye kpọọ house line, onye emeghekwene. Maka gịnị? Emekete nwata, ọ bụ nsogbu anakọlụfe ụmụaka niile. Ụmụaka ahụ aghọọ nke fa, asị na fa adịrọ wọdị ịbụ nne na nna. Ọkwana ya ka fa na-eme ihe mgbe niile. Wee sị na fa pụọ ya, papa pụọ, mama pụọ, anọkọtazi ụmụaka zọba ihe n'ụba ọgụ. Ofuke dị 12, ofuke dị 7, ofuke dị 8. Fana bụ wee na-anụ ọgụ. Nke dị 8 wee kwa nke dị 7 aka igwo, wee kụọ isi n'aja ịkakpi, wee aja wee ghewe enyi isi mme, wee na-agba vom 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 vom. Ọkwana ya ka ọ na-agba. Nke kwara aka wee na-eti, na-ebe, na-eti, na-ebe, na-eti, na-ebe. Nke dị 12 si ya mechie ọnụ. Mama sisi emeghe n'ụzọ, papa sisi emeghe n'ụzọ, onye akpọ na onye ọbụla chọrọ ka mmadụ bata. Onye bata, ee, a ga-ebido jụba si, kedu ebe mama nọ? Mama nọrọ. Kedu ebe papa nọ? Papa nọrọ. So ọ na-eti, ọ na-ekunitie nke kwara aka na-ebe, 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 ọkwana na-ebe non-stop. Nke dị 12 a na-asị ya mechie ọnụ, mechie ọnụ. Ihe a ka ndị nebo nụlide akwa, nnukwute akwa. Fa wee sị mba, akwa a dị non-stop. Ka fa bịa kana, fa wee bịa na-akụ aka, fa ekwere eme, na-akụ aka, fa ekwere, fa na-akụsi ike, fa ekwere eme. Nke kwakwara aka wee jee meghee ụzọ, wee batazie, wee bụ na nwanne fa anwụrụgo. Mme agbagbugie ifugie. So fa wee kpọọ ndị ike, ndị ike wee bịa kpọkọrọ ụmụaka niile, convert anya to nkiri. Papa na mama natazia, kedu ụmụaka afụrọ? Fa wee daa n'ala na-eti ololo olo ololo olo, efukwe m ọka esi gbara aka ụmụaka ifugie. So ndị na-eme, ọ bụ na ị na-eme, imezikweni, especially ndị single mother, a sị na ụfọdụ na-arapụcha ụmụfa jewele ọrụ abalị, ọkụ gbabakwan maọbụ ihe daa dakpudo fafa, anyụọ nsị ọkụ, maọbụ na fa nọkata, ụmụaka na-echi ntị, fa isi na window mapụ, fa mapụ gada. A na-akwa adụ na UK, o nwekwa ka ụlọ UK si adụ. UK dịkwa mkpekpe. Onye nwekwara ntị ya nụrụ, wele na-eshi ala. Ndị niile pụrụ ije na-eme ụdị ya, ka fa kwụsị. Ịfụrụ na oyibo ma ihe mgbe ị ma asị oyibo si oyibo asịrị afa makwa ihe ị na-ewe o. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụkwa na mba Eliza bụ mba Charles ka m sikwe wee na-ewetara unu ozi ọma. Ka emesịa nụ. Hel, biko, ọdachi adana n'ezinụlọ gị n'afa Jesu, amen.